This is Ozaki. Good evening, good morning, good afternoon, depending on where you're watching us from. This is Ozaki. We're here to play the coming Sunday Psalm, being 27th in Igbo. Mkpụrụokwu ese lekenọla ịtụnanya nwe rụrụ anyị n'ezie anyị na-enwe aṅụrị. Lekenọla ịtụnanya nwe rụrụ anyị n'ezie anyị na-enwe aṅụrị. It is composed on key B flat in 4/4 timing. For the copy, visit on the comment section of our page. Follow our YouTube channel at Ozo 2024. Let's go there now.